Ndebe anyị nke na-eme Nnere nke na-eme n'ebe ọbụla unu nọ. Emeka Nwachukwu na Ifeọma ifi Nwachukwu. Anyị sị ka anyị kpọtụrụ unu ịma o teekwala n'aka anyị na unu kwuru na this channel. yes so Ka unu makwa na anyị na ya na ihe anyị na-eme nọkwa ebe a na-eme ya. Anyị wụ ndị na-eme digital marketing business nke anyị mere n'afọ 6. Onye ọbụla maara anyị maara ihe anyị na-eme bụ digital marketing and ihe a nyere anyị aka. Mana ihe mere anyị ji bịa ka anyị nọ n'okwu taa ka anyị kọwatara unu otu anyị si eme ya na ihe anyị na-eme. yes so because ọ na-adị mma ka mmadụ pụta ahụ ya anya anyị sị ka anyị gakwa live so that na ahụ anyị live because ọ dị mkpa yes so because all business anyị na-eme and ndị be anyị nọcha na the business anyị na-eme ha na-emekwu ya ọ na-abara ha uru especially anyị nwa bi n'obodo oyibo wụ diaspora ebe niile unu nọ unu ga-emeli anyị si ka anyị create the awareness because all dị mkpa is important ka anyị gwa ndị be anyị that there's something more that they can do apart from ịga chọ na-arụ ọrụ na-elive life paycheck to paycheck na-aga cham na ịma obodo oyibo siri ike anyị ma so anyị si ka anyị bịa kọrọ unu that ihe anyị na-eme ọ dịkwa ma ọ na-enye aka mi na-arụ ọrụ o mi nọ n'ụlọ o mi na-arụ any profession mụ awụ engineer Emeka wụ senior IT project manager nurses juru na the business ka nkụ ma doctors ma lawyers ma ndị nọ n'ụlọ ma stay at home parents ka a na-akpọ ha okwe ma ndị na-anya taxi ma ndị na-aga wụrụ lawyer ma ndị na-akụzi nkụzi ha nọcha ebe a. Mana onye ọbụla batara na ihe isi ma na-ajụ gịnị ka unu na-eme gịnị ka unu na-eme gịnị ka unu na-eme. Ihe anyị na-eme akarịghị ịtụ mgbere ahịa. Anyị na-ere ahịa mana n'ime ire ahịa ihe dị n'iche n'iche. Ịma na onye gara na Ọchanja na Ọnịcha ga mepe shop ọ dị iche na onye nọ na Victoria Island mepe ọfịs na-erekwa ahịa ọ onye nọ n'Alaba. O nwekwe ndị ọzọ na ha enweghị shop ha enweghị warehouse mana ha na-erekwa ahịa ndị dịka ndị Amazon ndị dịka ndị Walmart ndị dịka any shop ị maara ebe ọbụla ibi. Mana anyị nwa na onwe anyị mana onye ọbụla chọrọ ime ihe ọ na-eme ga-epu ụzọ jụgodo onwe ya olee otu m ga-esi mee ya ka ọ dịrị m mma n'ahụ. N'ime ihe nke ahụ ihe mere anyị ji bido were ihe na-akpọ digital na-eme our business. N'ile anya na digital a o meanere na anyị na-combine digital marketing tool, social media, technology, artificial intelligence. Igbokọzie ihe niile ọnụ o wee bido wụrụ ihe ị ga-eji na-eme biznes gị ma ị nọ n'elu ma ị nọ n'ala n'ihi ihe ejikọrọ ihe niile ọnụ wụ ịntanetị. And ịntanetị a kwana na-ekwu okwu ya anaghị ehi ụra. Ịntanetị anaghị ehi ụra n'ihi ịntanetị anaghị ehi ụra. Onye ọbụla na-eme biznes atụkwasịra n'elu ịntanetị biznes ya anaghị ehi ụra. Ịbịa jụọ anyị sị oke unu na-atụ mgbere ahịa gịnị ka unu na-ere. Anyị nwere product ndị anyị na-ere mana ọ nweghị ihe ị ga-eburu gadowe n'ịntanetị si na bịanụ bịagoro n'ihi ihe mmadụ na-amaghị tọrọ ya. Product ndị anyị nwere nọ n'azụ anyị nwa nọ n'ihu konuhugodo anyị na ọwụ ụmụnne ndị na-eme rụzie nke product enwe ndị specialist ndị training na-eme marketing product fonụnwa onye ọbụla bịatara ime business. Ị ga-ejikwa ego iji abata ihe awụghịkwa business a na-abịa n'ọnụ ọkpụrụ asị enweghị ego eji eme. Ị ga-ejidekwa ego n'aka maka na onye na-aba business mana onye nọ n'ụzọ na-agba egwu
ihe na-akụrụ ya nkwa nọ n'ime ọhịa. N'ihi ya ị ga-edikwa na njide dịkwa na nkwadobe jirekwa ego iji eme biznes. Ọwụ na ị ga-aga ya mebi n'obodo oyibo n'idi gị iji ego n'aka maka na ihe a na-akpọ kredit enwere ya n'obodo oyibo ka ha awụghị nsogbu. Otu ga-eji ego iji eji bido biznes awụghị nsogbu, mana ọ bụrụ na ị nọ ebe a na-enweghị otu a ga-esi gaa n'ụlọ akụ nata ego, ị ga-achọkwa ego jide. Mana biznes nke anyị na-ekwu okwu ya wụ biznes anyị mere n'afọ 6 na-azụ mgbere ahịa o were na-enyere anyị aka. Nke mbụ ijide ego, nke abụọ olee otu m ga-eji mee ya. M ga-emepe shop, m ga-emepe ọfịs. Ịma biznes anyị wụ ihe na-atọ m na the biznes wụ owu biznes ị ga na-achụ ndị mmadụ. N'obodo oyibo anyị dị busy already, onye ọbụla dị busy. So that freedom and that flexible lifestyle wụ ha chọrọ, because obodo oyibo dị too rigid. Nwa na-ekwuye ọwụ otu ọ dị. The clock or in, a clock or out. The next day, emekwe the same thing, the same cycle every day. So onye ọbụla dị busy already. So ime business ị ga na-achụ ndị mmadụ, na-agba ndị mmadụ unu bịa goo nke a, unu bịa goo nke a, is another stress level. All he na-atọ m na this business, all those things adịghị required ebe a. You need those things because only systems that are already built. You don't need to reinvent the wheel. Come take English in Amy. You don't need to reinvent the wheel. Something that you hear reinvent the wheel. A business I reinvented the wheel. You had a mill already. Here your plan or that's why. Oh, it was there, you remember. You hear Bakuran, you were there. I wouldn't give you. But I'm kind. I settle na system. System just takes care of everything. Tinye na nke gị ka ọ gawa n'ihu. Nke abụọ, onye ọbụla na-azụ ahịa nwere ihe a na-ere. Ụjọ anaghị atụ ya maka na ụmụ anụ ụdị ihe ọrịa. Anyị nwa ụjọ anaghị atụ anyị maka anyị mere ihe afọ 6. Onye biliri n'ụtụtụ ya jigodo onwe ya ajụjụ ya ma ihe na-arụwa ọrụ ọnwa gwụ, lekwa ego apụrụ gị, lekwa ego lekpatara n'overtime. Ịgbakọwa ya wụrụsị afọ ọnwa 12 n'afọ. Ịgbakọwa ya ịma na ego gị ga-akpata n'afọ a. Enwezi ihe ọzọ ị na-aga ime. Elu mee ala mee gị jụọ ọzọ onwe gị sị oke ma ị na-akwụ ụgwọ ụlọ, ma ị na-akwụ mortgage, ma ị na-eme ihe ndị ọzọ ọwega. Ma ndị nọ n'ụlọ a na-enyekwa ha aka. Betesu ya n'ahụ otu nna ma ahụ. Mana inwe ihe ọzọ ị ga-etinye n'elu ya wụ business. Gaa mara na ma is aga wọs ga-aga. Mgbe ị na-akụchala ebe a kụcha ebe a ga-ahụ ihe dị iche ga-eme ka ihe ndị ahụ ibu n'obi chọrọ ime n'afọ eme ya. Mana ị nọ na-asị ịntanetị na-atụ m ụjọ, ịntanetị na-atụ m ụjọ, ịntanetị na-atụ m ụjọ. But every day nọkwa n'ịntanetị ele Facebook, every day nọ n'ịntanetị gaa na bank gị, every day nọ n'ịntanetị mechie ụba mechie. I mean, internet with the new oil well. Always be me. The only thing will eat your head legit. Or head dinia. Eat your head legit. Game with a head legit is the place to be. And that's why na business sir. Any profession in our anything in ruga, it will name the business because internet and and with the automation no name me, it allows you to do other things. So you're not tied in front of your computer, from morning till night. That is why
Ihuna doctors, professionals, engineers like me, project managers, nurses, caregivers, whatever. Some of them can name. They are near room being a but they go the thing are the last solid. Then get decide, yeah, me gonna run part time, or you focus on your business and continue to reap, the blessings from the business. Okay, nke a bụ ebe n'ọwụwa ahịa ka anyị na-ere ka ego otu m si ere ebe n'ose na ụmụaka na market otu anyị si ere ya wụ na anyị nwere ndị anyị na-arụ anyị connect ala anyị awụla distributor gị nwa chọrọ ịbata ịbịa anyị akpọrọkwa jezi ha si na onye a ga-awụ distributor ekwe asaịnị akwụkwọ. Ebe nke ọzọ wụzi ebe ndị na-agụ ego n'ihi internet and automation and digital marketing research and systems. Anyị nwa mara n'otu a ga-esi tinye aka na internet ihe ma identify ndị chọrọ ụdị ha bịa ka anyị na ha mmekọ ha gụrụ anyị anara kọpishọn jide otu a ka esi azụ ahịa n'ebe ọbụla n'ụwa niile. Anyị ga-ezi gị maka na ọwụ nke gị nwa ga-aga kwuru Sọnị gaa kwuru Nkechi gaa kwuru Jeremaya jee ịrịọ ha si na bịa join ya na mgbe etinyere m akara ọwụrụ nke a gị nwa na onwe gị na-ahụ anyị ugbu a gịnị mere iji na-ahụ anyị maka na anyị nọ n'ịntanet. Ọ bụrụ na ịntanet a na-akọntinu ụgwọ ihe na-aga n'ihu uche onye ọrụ ama na otu ga-adị ị nọ na-agba gburugburu na ị na-achọ biznes nke a na-agba gburugburu na ụmụnne bịa arịọ n'elu ya ọ gaghị awụ bikos echi ka mkpa echi bụ ịntanet echi bụ dijital echi bụ ihe anyị na-eme ugbu a ka ọ wụrụ gị na ebe ọbụla ị nọ ka ị were ntị gị gere mị na-arụ ọrụ mị na-agba mgbere ahịa ebe ọbụla ị nọ n'ụwa niile enwere ịntanet n'ihi ya ị ga-emelite maka na anyị nwa ga-akụziri gị ya na-eme. Ọ bụrụ na ọ rawa gị ahụ anyị esi gị onye nwanne ya nọ n'isi gba anaghị elu mmiri anyị emeela ihe afọ 6 ile anya n'ime afọ 6 nwa ihe a zọfụtara anyị ụdị ego anyị na-akpata na ihe agwụghị ego ụmụaka a na-akpata ezigbo ego na business. Ị na-ahụ consistent 5 figures. Ị na-anọ 5 figure ya wụ ihe dị na thousands na dollars a na-ekwe na pounds na euros like hard currency. And ị ga-ajụ onwe gị olee ebe ị nọ kemgbe a na-eme ihe gaa nọrọ na ịntanet ịhụ this business. Ị nwere ike ịhụ na ya mgbe ị nwere ike si ndị ahụ ndị wayo. That is the problem. That's why I jiri pụta ka ndị ajị onwe anyị ka unu hụ anyị because I am real people and here nọ na this business with human factor. Yeah. Human factor. Oh, he gị na robot ga na-akpa nkata mba. Human factor na ya ị ga na-ekwure mmadụ like dịka anyị now anyị ga-awụ your mentor na coach anyị ga na-support gị na-guide ya gị so you're not alone because ndị mmadụ na-ekwu that amam ihe m ga-eme amam ihe nọ na enwe m experience. That is fantastic. You need him any experience. Why? Because the whole step of the way you'll be guided. I ga-ejide gị n'aka sepụrụ gị na-aga ije nwa mgbe onwe ebe ọgwụ kpọrọ gaa kwụsị lee ihe kpọrọ gị ọgwụ a rụzie ya anaga maka ndị Igbo na-asị ihe mmadụ na-ama ibi ya ezi ya 6 years ago anyị amaghị anything gbasara ihe ndị anyị na-ekwuta mana anyị jiri okwukwe banye hụ na o nwere ike inyere anyị aka ya wụrụ na anyị si chee ya ka o jidere ihe enyere n'anya aka n'ụzọ dị iche iche. Ego dị ya ụmụ anyị na-asịzi money na water ego dị mmiri but I'm not a diaspora because
obodo a, like I always say, ọ dị rigid. Mmadụ kwesịrị inwe ihe ọ ga na-eme nọ on the side so that ya na-enyere ya aka. Ọ ga na-depend na naanị paycheck. That is why this makes the difference. Gị bata na the business bịa hụ ihe ndị mmadụ meke, ndị be anyị na-eme, ma ndị kwụchara ụlọ ha, ndị bịara like 2 years 3 years n'obodo oyibo akwụchala ụlọ. Anyị nwa nọ na our way ịkwụcha aka anyị because that is important. All these 30 years a na-ekwu ị ga-akwụcha ụlọ gị ọ nọghị na agenda anyị because anyị anwụghị ndị credit. Ịma ndị mmadụ na-akpata ego dị mma, ha were eme ihe dị mma n'ụwa ha salary a ga-emefu, ha ji na-eme ihe na dị. Gị bata bịa, ị ga-ajụ onwe gị, olee ebe m nọ kemgbe? I'm not joking. Ihe niile ya na-ekwu ihe a ọ maka adịghị ama ama. Onye ọbụla na-ebe ọbụla ọ nọ nwere nchekwube na ihe ga-adịrị ya mma. Ihe ga-adịrị gị mma awụghị ịnọ n'ofu ebe ka ị na-ele otu salary month to month to month to month otu ihe ahụ. Elee ebe ọ na-eshi echenji? Mba, ị ga-ajụ sị ndị niile ameke ihe a n'ịntanetị everyday ha na-ahụ ha n'ịntanetị, a sị enweghị ihe nno ya anya ha ga na-eme ya. Enweghị gị nọkọta eburu onwe ya fụta ka ọ bịa na-egwu ndị mmadụ wayo, nwe onye ọ na. So otu o si dịrị wụ ma Sọnị ma onye ọkwọ emelie, ma danne di ya ma nwa ogwugwu nwa nọsi ike ga-emelie. Ebe ọbụla sọrọ gị nọ n'ụwa niile, anyị ga-ezili gị ihe a na-eme. Ịga na webụsaịtị anyị wụ www.mekify.com. Ewu Mekify, Emeka na Ifi.com. Gị binye aka, tinye aha gị, anyị ga-agwa gị, kụziere gị, zi gị ụzọ, maka na eme ngwa ngwa emeghara ọdachi. Ọkwana oke nọ n'ụlọ, otu anyị nọ n'ụlọ na-ama hazi gị na biznes ịntanetị. Anyị wụ oke nọ n'ịntanetị, anyị makwana ihe nọ n'ịntanetị. Oke nọ n'ịntanetị ga-aga gwa oke nọ na-amasị na-abịa azụ nọ na ngịga ka anyị bịa were nyere onwe anyị aka. Ndewo. As you follow who no road, ụzọ ka anyị na-eji unu here now. So unu batawa ka anyị shi unu ụta si eme. Anyị ga-ahụ unu n'ime. Ndewo. Ụra tọ ụtọ ekwenwe onwe. Yes, so we'll see you on our next video. Ndewo unu.